Ndewo, ndewo, nnọọ, welcome, nnọọ. Ihe ndị dị n'ime ụlọ, household items, things we see in and around the house. Household items, ihe ndị dị n'ime ụlọ. Ụlọ, house. Ụlọ, house, ụlọ. Oche, chair. Oche, oche. Chair bụ oche, oche. Table bụ ndokwasị. Table, ndokwasị, ndokwasị, table. Cup, iko. Cup, iko. Iko bụ cup. Iko bụ cup. Efere, plate. Plate bụ efere, efere. Plate, efere. Fork, ndụdụ. Fork, ndụdụ. Fork n'Igbo, a na-akpọ ya ndụdụ. Fork, ndụdụ. Knife, mma. N'Igbo, anyị na-akpọ knife mma, mma, mma. Pot, ite. Pot bụ ite, ite, ite. Television, onyonyo, onyonyo. N'Igbo, television bụ onyonyo, onyonyo. Mirror bụ enyo. Mirror bụ enyo, enyo. Perfume bụ tụsa tụsa. Perfume, tụsa tụsa. Tụsa tụsa bụ perfume. Cream bụ ude. Lotion ma ọ bụ cream bụ ude, ude, ude. Clothes bụ akwa. Clothes bụ akwa, akwa, akwa. Bag bụ akpa, akpa. Bag, akpa, akpa. School bag, akpa akwụkwọ, akpa akwụkwọ. School bag, akpa akwụkwọ. Backpack, akpa azụ, akpa azụ. Shoe, akpụkpọ ụkwụ. Shoe or footwear, akpụkpọ ụkwụ, akpụkpọ ụkwụ. Mat, ute. Mat, ute, ute. Mat, ute. Bed, akwa. Bed, akwa. Akwa bụ bed, akwa. Toothbrush, atụ, atụ. Toothbrush, atụ, atụ. Toothpaste, ncha eze, ncha eze, ncha eze. Phone, ekwentị, phone, ekwentị, ekwentị, phone. Medicine, ọgwụ, ọgwụ, medicine, ọgwụ, ọgwụ, medicine, ọgwụ. Liquid medicine, ọgwụ mmiri, ọgwụ mmiri, liquid medicine, ọgwụ mmiri. Mvọ isi, comb, mvọ isi, comb n'Igbo bụ mvọ isi. Soap, ncha, soap, ncha, ncha bụ soap. Sponge, ogbo, ogbo, sponge, ogbo, ogbo bụ sponge, ogbo. Scissors, mkpa, mkpa, scissors, mkpa, mkpa. Needle, ntụtụ, needle, ntụtụ, ntụtụ, needle, ntụtụ. Thread, owu, thread bụ owu. N'Igbo, anyị na-akpọ thread owu. Basket, nkata, nkata, basket, nkata. Container, mkpọ, mkpọ, container, mkpọ, mkpọ. Broom, azịza, azịza bụ broom, azịza, broom, azịza. Box, akpati, akpati ma ọ bụ igbe, igbe, akpati. Iron, nde akwa, nde akwa, nde akwa, iron, nde akwa bụ iron. Key, mkpịsị ma ọ bụ igodo, igodo, mkpịsị. You can either say mkpịsị or you say igodo. Door, ọnụ ụzọ, ọnụ ụzọ. You can just say ụzọ, ọnụ ụzọ, ụzọ. Aka ọnụ ụzọ ma ọ bụ aka ụzọ, aka ụzọ, aka ọnụ ụzọ, aka ọnụ ụzọ. Mgbidi elekere, clock, mgbidi elekere, mgbidi elekere. Elekere bụ time, clock, mgbidi elekere. Fridge, igbe oyi, fridge, igbe oyi, igbe oyi bụ fridge. Dishwasher, nsa efere, nsa efere. Dishwasher, nsa efere. Washing machine, nsa akwa, nsa akwa, nsa akwa. Washing machine, nsa akwa. Water, mmiri, mmiri. Cup of water, iko mmiri, iko mmiri. Kettle, ite mmiri ọkụ, ite mmiri ọkụ, ite mmiri ọkụ, kettle. Mortar and pestle, ikwe na odo, ikwe na odo, ikwe na odo. Glasses, ugegbe anya, ugegbe anya, ugegbe anya, ugegbe anya, glasses. Radio, igwe ozi, igwe ozi, igwe ozi. Radio, igwe ozi. Air conditioner, ntụ oyi, ntụ oyi. Air conditioner, ntụ oyi. Umbrella, nche mmiri, umbrella, nche mmiri, nche mmiri, umbrella, nche mmiri. Heater, ntụ ọkụ, heater, ntụ ọkụ, heater, ntụ ọkụ, heater. Now we are going to practice everything that we just learned. We're going to practice that, okay? Anyị ga-practice ihe ndị anyị mụtara. Kịta bụ oge omume, oge omume. Gịnị ka anyị na-akpọ house n'Igbo? Ụlọ. Ehe. Ngwa, gwa m, kedu ihe anyị na-akpọ chair n'Igbo? Ị chetara ihe anyị na-akpọ chair n'Igbo? Anyị na-akpọ ya gịnị? Oche. Kwuo ya ọzọ. Oche. Oche ka anyị na-akpọ chair n'Igbo. Ngwa, gịnị ka anyị na-akpọ table n'Igbo? Ị chetara ihe anyị kụzi? Kedu ihe ọ bụ? Anyị na-akpọ table ndokwasị. Ndokwasị ka anyị na-akpọ ya. Ngwa, gwa m, gịnị ka anyị na-akpọ cup n'Igbo? Ị chetara ya? Ị chetara ya? Anyị na-akpọ cup iko. Iko, iko ka anyị na-akpọ cup. Ụmụaka, ngwa, gwa m, kedu ihe anyị na-akpọ plate n'Igbo? Ị chetara ihe anyị kụzi anyị na-akpọ plate n'Igbo? Anyị na-akpọ ya gịnị? Efere. Efere ka anyị na-akpọ plate, efere. Ngwa, gwa m, kedu ihe anyị na-akpọ fork n'Igbo? Ị chetara ihe anyị kpọrọ ya? Anyị na-akpọ ya ndụdụ. Ị chetara? Ndụdụ bụ fork n'Igbo, ndụdụ. Ngwa, gwa m, ị chetara ihe anyị na-akpọ knife n'Igbo? Ị chetara aha ya? Aha ya bụ gịnị? Mma. Ị nwetara ya? Mma ka anyị na-akpọ ya, mma. Ngwa, ị chetara ihe anyị na-akpọ pot? Pot n'ọnụ Igbo, ị ma ihe anyị na-akpọ pot? Anyị na-akpọ ya ite. Ite, ite ka anyị na-akpọ ya, ite. Ị chetara ihe anyị na-akpọ TV, television? Anyị na-akpọ ya gịnị? Onyonyo. Onyonyo ka anyị na-akpọ ya. Ngwa, gwa m, ị chetara ihe anyị na-akpọ mirror? Mirror. Anyị na-akpọ mirror gịnị n'Igbo? Enyo. Enyo. Enyo anyị ji ekiri onwe anyị. Enyo. Ngwa gwa m kịta, ị chetara ihe anyị na-akpọ perfume? Ị chetara aha ya? Aha ya bụ gịnị? Tụsa tụsa. Tụsa tụsa bụ ihe anyị na-akpọ perfume n'ọnụ Igbo. Tụsa tụsa. Hee, ị chetara ihe anyị na-akpọ cream? Cream. Chetara ihe anyị na-akpọ cream maọbụ lotion n'Igbo? Anyị na-akpọ ya ude. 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 Ngwa, gwa m ma ị chetara ihe anyị na-akpọ clothes n'Igbo. Kedu ihe anyị na-akpọ ya? Ị chetara? Anyị na-akpọ ya akwa. Akwa. Akwa maọbụ uwe. Gịnị ka anyị na-akpọ bag? Ị ga-echeta ya. Cheta ya ka ị gwa m. Kedu ihe a na-akpọ bag? Anyị na-akpọ ya akpa. Anyị na-akpọ ya akpa. Ị chetara ihe anyị na-akpọ school bag? School bag. Akpa akwụkwọ. Akpa akwụkwọ. Backpack. Akpa azụ. Akpa azụ. Gịnị ka anyị na-akpọ shoe n'Igbo? Shoe. Gịnị? Akpụkpọ ụkwụ. Ọ bụ akpụkpọ ụkwụ. Akpụkpọ ụkwụ. Gịnị ka anyị na-akpọ mat n'Igbo? Mat. Ị chetara ya? Ute. Ị nwetara ya? Ute. Ute. Gịnị ka anyị na-akpọ bed n'Igbo? Ebe a na-arara ụra, bed. Kedu ihe a na-akpọ ya n'Igbo? Akwa. Akwa. Ịma ya? Akwa. Jisie ike. Ngwa, gwa m, kedu ihe a na-akpọ toothbrush? Ị chetara ya n'ọnụ Igbo? Anyị na-akpọ ya atụ. Atụ. Ngwa, gwa m, kedu ihe anyị na-akpọ toothpaste? Ncha eze. Ị nwetara ya? Ncha eze. Ngwa, gwa m, kedu ihe anyị na-akpọ phone? Phone dịka iPhone, kedu ihe anyị na-akpọ ya n'Igbo? Ekwentị. Ekwentị. Ọ ya, ekwentị ka anyị na-akpọ ya. Ị nwetara ya? Ekwentị. Ngwa, gwa m, kedu ihe anyị na-akpọ medicine n'Igbo? N'Igbo anyị na-akpọ ya ọgwụ. Ọgwụ. Anyị na-akpọ ya ọgwụ. Ọgwụ. Ngwa, kekwa maka ọgwụ nke a na-adị watery, liquid med, liquid medicine, ka ya na-akpọ ya n'Igbo? Anyị na-akpọ ya ọgwụ mmiri. Gwa m, kedu ihe anyị na-akpọ comb? Comb n'Igbo, kedu ihe anyị na-akpọ ya n'Igbo? Mvọ isi. Mvọ isi. Anyị ji comb ekombe isi. Gwa m, kedu ihe anyị na-akpọ soap n'Igbo? Soap. Ị chetara ya? Anyị na-akpọ ya ncha. Ncha. Anyị jikwa ncha ahụ arụ, jiri ya na-asa efere. Kedu ihe anyị na-akpọ sponge n'Igbo? Sponge, kedu ihe anyị na-akpọ ya n'Igbo? Anyị na-akpọ ya ogbo. Ogbo. Sponge, ogbo. Gịnị bụ scissors n'Igbo? Ị chetara ya? Scissors, mkpa. Anyị na-akpọ ya mkpa. Kwuo ya ọzọ. Mkpa. Ngwa, gịnị bụ needle n'Igbo? Needle, anyị na-akpọ ya gịnị? Ese ntụtụ. Ntụtụ ka anyị na-akpọ needle. Ntụtụ. Gwam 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 gwam, kedu ihe anyị na-akpọ thread n'Igbo? Ngwa, gwa m, gịnị ka anyị na-akpọ thread? Anyị na-akpọ ya owu. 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 Kedu ihe anyị na-akpọ basket? Ị ma ya? Ị chetara ya? Basket. Nkata. Nkata. Anyị na-akpọ ya nkata. Gịnị ka anyị na-akpọ container n'Igbo? Ị chetara ya? Anyị na-akpọ container mkpọ. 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 Gịnị? Mkpọ. Ngwa gwa m, gịnị ka anyị na-akpọ broom n'Igbo? Broom n'Igbo bụ gịnị? Azịza. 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 Gịnị bụkwanụ box? Box. Box bụ akpati. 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 Box. Akpati. Gịnị bụ iron? Ị chetara ihe bụ iron? Nde akwa. Nde akwa. Nde akwa bụ iron. Gịnị bụ key n'Igbo? Anyị na-akpọ ya mkpịsị, na-akpọkwa ya igodo. Mkpịsị na igodo. Kedu ihe bụ door n'Igbo? Ị chetara door? Ọnụ ụzọ. Ọnụ ụzọ. Anyị na-akpọ ya ọnụ ụzọ, na-akpọkwa ya ụzọ. Gịnị bụ door handle n'Igbo? Ị chetara ihe ekwu na ọ bụ aka ụzọ. Aka ụzọ ma ọ bụ aka ọnụ ụzọ. Aka ụzọ. Gịnị bụ clock? Mgbidi elekere. Clock bụ mgbidi elekere. Mgbidi elekere bụ clock. Elekere bụ time. Gwa m, gịnị bụ fridge n'Igbo? Fridge bụ igbe oyi. Igbe oyi bụ fridge. I chetego igbe oyi? Gwa m, gịnị bụ dishwasher n'Igbo? Gịnị bụ dishwasher? Nsa efere. Nsa efere bụ dishwasher. Nsa efere. Ngwa gwa m, gịnị bụ washing machine n'Igbo? Nsa akwa. Nsa akwa bụ washing machine. Nsa akwa. Ọ ya, nsa akwa. Gịnị bụ water n'Igbo? Mmiri. Mmiri. Ngwa gwa m, gịnị bụ cup of water? Cup of water. Iko mmiri. Iko mmiri. Gịnị bụ kettle? Kettle. Ite mmiri ọkụ. Ite mmiri ọkụ. Ite mmiri ọkụ. Gwam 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 gwam, gịnị bụ mortar and pestle? Ikwe na odo. Ikwe na odo. Ị nwetara ya? Ikwe na odo. Gịnị bụ glasses? Ị ma ya? Ị chetara ya? Ngwa kwuo ya. Ugegbe anya. Ugegbe anya. Ugegbe anya. Gịnị bụ radio? Igwe ozi. Igwe ozi. Radio bụ igwe ozi. Igwe ozi. Gịnị bụ air conditioner? Ntụ oyi. Ị nwetara ya. Ntụ oyi. Ọ na-atụ oyi. Ntụ oyi. Gịnị ka anyị na-akpọ umbrella? Umbrella n'Igbo bụ gịnị? Ị chetara ya? Ị ma ya? Ngwa kwuo ya. Nche mmiri. Nche mmiri. Umbrella, nche mmiri. Ngwa gwa m, gịnị bụ heater or radiator? Ntụ ọkụ. Ntụ ọkụ. Heater bụ ntụ ọkụ. Anyị na-akpọ ya ntụ ọkụ.